Akwụkwọ nke Ndị Ikpe, isi nke anọ. Ụmụ Izrel wee meekwa ọzọ ihe ọjọọ n'anya Jehova mgbe Ihud nwụsịrị. Jehova wee renye ha n'aka Jebin bụ eze Kenan, onye bụ eze n'ime Hezoa, onyeisi ụsụụ ndị agha ya bụkwa Sisera, ma onye ahụ bi n'ime Haroshet nke mba dị iche iche ọzọ. Ụmụ Izrel wee tikuo Jehova, n'ihi na o were nnu ụgbọala igwe abụọ na ọgụ ise. Ya onwe ya wee megbusie ụmụ Izrel ike ọgụ afọ. Ma Debọra bụ nwanyị nke bụ onye amụma, bụ nwunye Lapidot, ya onwe ya na-ekpe Izrel ikpe na mgbe ahụ. Nwanyị ahụ bikwa n'okpuru nkwụ Debọra n'etiti Rema na Betel n'ugwu Ifrem. Ụmụ Izrel wee rịgokwute ya ka o kpee ha ikpe. O zie kpọọ Berak nwa Abinoam ka o si na Kedesh Naftali bịa. Ọ sị ya, O nye ya iwu bụ Jehova Chineke nke Izrel, sị, Jee, dọrọ ruo n'ugwu Teboa, chịrị akwa n'onwe gị ọgụ nnu ndị ikom na nnu ise sitere n'ụmụ Naftali, sitekwa n'ụmụ Zebụlọn. M ga-adọkwa Sisera bụ onyeisi ụsụụ ndị agha Jebin ruo oge ahụ, ruo mmiri iyi Kaịshọn, ya na ụgbọala ya na igwe ndị agha ya. M ga-enyekwa ya n'aka gị. Berak wee sị ya, Ọ bụrụ na i soro m jee, m ga-ejekwa, ma ọ bụrụ na i soghị m jee, m gaghị eje. Debọra wee sị, Aghaghị m isoro gị jee, naanị na ọjịja gị agaghị adị n'ije nke gị onwe gị na-eje, n'ihi na ọ bụ n'aka nwaanyị ka Jehova ga-erenye Sisera. Debọra wee bilie, soro Berak jeruo Kedesh. Berak wee kpọkọta Zebụlọn na Naftali ruo Kedesh. O wee were ụkwụ ya rịgo, ya na ọgụ nnu ndị ikom na nnu ise. Debọra wee soro ya rịgo. Ma Heba bụ onye Kenaịt siri na Ken kewapụ onwe ya, bụ site n'ụmụ Hobab nwanne nwunye Mosis, wee maa ụlọikwu ya ruo osisi terebint n'ime Zananim nke dị n'akụkụ Kedesh. Ha wee gosi Sisera na Berek nwa Abinoam arịgowo n'ugwu Teboa. Sisera wee kpọkọta ụgbọala ya niile, bụ nnu ụgbọala igwe abụọ na ọgụ ise, na ndị niile ndị soro ya, site na Haroshet nke mba dị iche iche ọzọ ruo mmiri iyi Kaịshọn. Debọra wee sị Barak, Bilie, n'ihi na nke a bụ ụbọchị nke Jehova nyeworo Sisera n'aka gị. Jehova ọ pụghị ije n'ihu gị? Berak wee si n'ugwu Teboa rịda, ya na ọgụ nnu ndị ikom na nnu ise ndị soro ya n'azụ. Jehova wee were ọnụ mma agha chụsaa Sisera na ụgbọala ya niile na ọmụma ụlọikwuu ya niile n'ihu Berak. Sisera wee si n'ụgbọala ya rịda gbalaga n'ụkwụ ya. Ma Berak chụrụ ụgbọala ya niile n'azụ na n'azụ ọmụma ụlọikwuu ya ruo Haroshet nke mba dị iche iche ọzọ. Ọmụma ụlọikwuu niile nke Sisera wee daa n'ọnụ mma agha, ọ dịghị otu nwoke fọdụrụ. Ma Sisera gbalagara n'ụkwụ ya ruo ụlọikwuu Jeel, bụ nwunye Heba onye Kenaịt. N'ihi na udo dị n'etiti Jebin bụ eze Hezoa na ụlọ Heba bụ onye Kenaịt. Jael wee pụọ izute Sisera sị ya, Wezuga onwe gị, onyenwe m, wezuga onwe gị bịakwute m, atụla egwu. O wee wezuga onwe ya gbakwuru ya n'ụlọikwuu. O were akwa ịchụ oyi kpuchie ya. Ọ sị ya, Biko, mee ka m ṅụọ nwantịị mmiri, n'ihi na akpịrị kpọrọ m nkụ. O wee meghee karama akpụkpọ mmiri ara ehi, mee ka ọ ṅụọ, o kpuchie ya. Sisera wee sị ya, Guzo n'ọnụ ụzọ ụlọikwuu, ọ ga-erukwa, ọ bụrụ na nwoke ọbụla abịa jụọ gị, sị, Ọ dị nwoke ọbụla nọ n'ebe a? Na ị ga-asị, Mba. Jael bụ nwunye Heba wee were ntụ ụlọikwuu jidekwa ọtụtụ n'aka ya, gbakwuru ya nwayọọ, kpọba ntu ahụ n'akụkụ egedege ihu ya, ntu wee kpọpuo baa n'ala. Ntu wee kpọpuo baa n'ala, n'ihi na nwoke ahụ dị n'oke ụra, ike gwụkwara ya, o wee nwụọ. Ma lee, Barak na-achụ Sisera, Jeel wee pụta izute ya, sị ya, Bịa, m ga-emekwa ka ị hụ nwoke ahụ nke gị onwe gị na-achọ. O wee bakwuru ya, ma lee, Sisera adawo nwụọ, ntu ahụ dịkwa n'akụkụ egedege ihu ya. Chineke wee mee ka Jebin bụ eze Kenan ruru ala ụbọchị ahụ n'ihu ụmụ Izrel. Aka ụmụ Izrel wee na-aga na-esi ike n'ahụ Jebin bụ eze Kenan ruo mgbe ha bipụrụ Jebin bụ eze Kenan.